akwa la dike ekwe m ọcha m dịrị chukwu eze ọma mbe m na nye ọgbalụ dike ekwe m nwa ejeje mbe jolu gelibe ya emere ma emere ga mmalị amalị akwa ịmara amara obodo obodo nnu tụrụ ochimiri amago nne mụrụ chukwu okenye edebe anya ka oli amụsụ ụmụazị ananọ nyalie n'ike akwa ịmara amara agwa emeghị o ji bụrụ agwa ụmụazị achị agwa n'aka enwere ibe ndị ikwu ndị agwa okwu maka ya chụbarịa ka ikpe wee mawa ndị nwụrụ anwụ ọkwa eziokwu maka anya bụrụ ude na abụnarị ahụrụ ndị nwụrụ anwụ oje ma bụrụbịa mere eme nze maya ibe ya mara nzukọ eji elere n'ala onwe ụtụrụ dike mụrụ odogwu akwa ịmara amara ibe a na-ekwu okwu ya bụ ka anyị mebe nwanne igbo bụ igbo ndị ọma ndị ọhịa adịrị mma nwanne nya ka ede jiri ji ọhịa wee chụrụ ma ọ pụta ụtụ na-abụ na-ada nkụtụkọ eweli nwayọọ mekere nya bụ ive onye tigbu n'ibe ya ka o wee deba adịba maka ọ bụ mmekọ ka eji marị nwanne o ji eme ịsa alụ ebe ọhịa asa ya na asatọ ma asakọ ọnụ mmekọ ka eji marụ nwanne ụtọ ka atọgbara ụtọtụ ife igbo ndị ọma ya adịrị mma adịrị ekwe m ọcha ndịrị chukwu oke nwe eji dị ebube dị chie n'ike ekene m onye ọ bụ na eke n'ọnụ nwesị ka njukene kedu ka ụbọchị tata si dịrị anya adịrị anyị alawụkwara ọfụma